Bobby Bekin kwa mụ na asị m na ọ ya adịla onye ọbụla ma ahụ ọfụ anụ ya abịa ya malụ onye ukwu nta malụ onye nta na-esi biko ebe ọ bụ niile igbo n'iru igbute mma igbo onye azụ igbute ọganiru biko na vidiyo anụ na favor Mathias Ezeaku Ejiofor concerning ihe ya na-akụza ya ọnụ je maka na in the process of making that comment ọ ekpalịba Jpac mana ebe anụ na ama na Jpac ya afụ na bụ vidiyo mana mgbe ọ fụrụ ya fọ na ọdịgodi bizi egwu mmiri Jpac na-eligodo nne ọ na-elipụta ụwa mana mgbe o yikuluzi da ọ afọ the video ọfụzi ya nwekwa ihe m na-alụ mikrofon m nọkwa ya mikrofon m na ya anyị nwabụ ndị na-agba obodo mmiri enwe ndị nwe obodo mana anyị nwabụ ndị na-agba ya mmiri so dị obodo unu file na obodo anyị adịdịra anyị na-agba ya mmiri everyday na-akpọtụba ebe unu na-apụwala ndị otu Mathias unu amara ihe mmadụ n'ụlọ onwe kịta ịkpalịwa gị ọ bụrụ na ọgụwa ka akpalị kịta ndị otu gị abịa kọwawa wa ma nke na-ele ndị na-ele wine onwe nke nọ na-ele wine njọ ahịa jide na krismas a ofeli na ọkparịcha ndị ụka abịa zụọ ya wine maka krismas agụ wee chọọ ihe ya ọnụ o wee nye eze nwaanyị adịvata eze nwaanyị ma ele nne dị vidio na-asị na agụ ọkwefu agụ na nwere nne na nna abatara famili ọnya ọ na ihe dịka niile give your life to Christ ọ na-ememme na-eme ndị kristians epetronize ya gị ọgoro jive gain for 500 ka iti ilekwa nke a jidekwa onwe gị mana nkwa igo ote mgbe ha many years karịkwara shop ọ ya nọ dị eme spa enwere ike wetali ya Mathias mbọsọ emepe na ọnwụcha ọma nkwụ gị ụgwọ anụ ọhịa nwere anwụ biko ka m sikwa ekwu wee na-asị Mathias ka okilechagono dị na along the line nwụchazi ka ihe okwu ọ sị na ọmarọ na akụza ya nụ wetele that money that very day ma ọ bụrụ na mana moto gbue ya mana ihe na-adịbeghị sure ya ịbịa na-ekwu ọhịa ka mmadụ ji eje nga akwa isi kịta asị ji ekpụrụ Mathias na-akpụchekwu ya na nga ebe ọ na-adị o mego kịta dabọ eluzue 2 million naira ekwesị iji wee nyelụ ndụ ya aka egwu ịma na ịma nyekwu ya ihe na-agụ sọsọ na-ekwu ụdị bụ na bifo akụza ya na-eweta 1 million na-ekwu na 236,000 ịkwa n'ụgwọ ọbara 236,000 ma nọọsụ anyị n'ime 1 million ịka nwee gain of ebe 734,000 abi yes ịka nwee gain 734,000 biko ego kafọ ọnụ ka bụgodo nsị ọbọgwụ ị na-eti n'ịkwara ụgwọ ọbara kwụọ ụgwọ 200 and something thousand while na this boy akwụlugo ọtọ na lose hope ego 2 million kwesịrị ịbatala imego asịrị gị na ekwuru gị na ajọ ndụ gị emego lose that money ndị otu gị dere ezeli that money because we face a single-handed Christian will bring 2 million. What happens to other Christian like mmadụ 20 bịa nye 1 million maka na ezigbo ego ka ndị omenala gị bụzi eziokwu jee tụọrọ dabọ ya ego ahụ ụlọ unu ada apụwala ene na vidiyo anụnwa enechazie ya ya ọbụla dịzikwa unu mma unu akọmentị ya ịdọmba mvam na new year anụnwa gbasara m ịbata aha ọfụ amazịkwa ihe ọbụla ịkpọ m agafego ana m anụdị ihe chaa biko ahụ adịghị m kọmentị arụbishi ebe ahụ obi agbawa m unu na-enwe problem ka ọ dịnụ ihe mee bụ na Mathias Ezeaku Ejiofor ihe mbụ ebe nọ batakata enu na-anụ na-ekwu ihe nji si na ihe nji bụrụ atakata enu bụ na a black man has been trained in a way of deception and lies, and I myself have decided not to follow that route, especially religion Christianity. Have trained a black man to be a liar, that whenever a black man tries to be honest, so many people will become against him. But I must tell you today that white people that gave you this Christianity does not have secret. Join your in UK today. You can't have one UK your secret because he will tell it someone. See and that is where I stand for. See make and see you. So just hit a point and guy no why you also. I'm na umo koko. Umo atoro Jesus na ebeze onwu ka ha na achizi. Aye meligo fa agbago ha 10-0. Ọkwa ndị si na Jesus nwere power nọ na-eme nka. Eze ka ha na achizi. So ka ikwu ihe gbasara akụza ya on the money o wetara. Then ka ikwu ezie ụmụ koko Jesus. Ihe gbasara fa. Gịnị ka anyị na-ekwu? Akụza ya wetara the first mgbe na-abịa. After ka eje si Abuja, we will be communicating. Mụ na ya kwu na phone ọsị na ọ ga-abịa. Nete because the first day my video agwa mụ na ka anyị si settle na Abuja. Oga anyị galụ n'ọfịs assistant commissioner of police anyị ekpezicha
Before then, mụ na lawyer mụ na ndị otu m with akụza na anọrọgo n'iro kpacha kpezicha na nwere eji okwu n'ụka eme. Let's move forward. Ị na-anụ na-ekwu ejekwa na ọfịs asistant gwa ha na ya ekpezigo. Assistant kpọrọ anyị jee na nke kọmishọna jee gwa kọmishọna na ya ekpezigo. Kọmishọna ejewe n'ọfịs DIG jee gwa DIG. After DIG onye ọzọ ya enwetazi AIG. That is the IG of police. After of ịma na ebe okwu alụrụ abụrụ ihe da my anyị wee jegwa kọmishọna jegwa DIG na ya ekpezigo. Anyị nataba mpụta made the first broker sin na ihe nje I have settled everything. Okwu no ka niile naba na ihe ndị polisi kwu n'ihe lawyer anyị nyekwara anyị advice. Ozoko mention ọnwụ na anyị ga-eje meet njekwa meet nekwu ihe o kwuru advice onye kwa m ọ dị ka ndị mmadụ aghọta ya mpụtakwa na ụtụ repeat go the same thing. Patago repeat because I'm somebody na-akwu n'eziokwu repeat go the same thing. Now akụza ya nweta ego kpọọ m nọ na-abịa ọ na nna ejere nke maazị dibịa apụgo m that time m wee send ya nọmba one of our welfare member so ndị adụrụzi ya wee je wee kpọọ m sị na akụza ya na-abịachago ụgwọ na ọ nago nsi oke na ana m agba n'ụzọ na nna aka m kpọọ ya kene anya n'ọfọ fili promise anọzikwa m nata mepee Facebook fụ ka Jpac mgbe nọ n'ụzọ na-abata ha kpọọ m sị na 500,000 na ọ bụ ọzọ 1 million n'ime obi mana masị mebi na ha agụta ahụ the money ịghọta na-ekwu so wee sị ya na nsogbu adụrụ mmepe Facebook nọ ka Jpac na-agbawa owo maka Jpac bụ onye nke abụrụ ọdụ mmadụ is a less human being onye a bụ chaff ebe ọ nọ bụ ebe nri dalụ o jee rie. I'm a strong guy but I stand for the good of everybody. Onwe nna yo ndị onwere onye m na-eme ka m please since m bidoro Igbo love themselves onwere bụ onye kwere nkwa ndewe eri ozi na message afọ file nkwe onwere bụ since bidoro Igbo love themselves onwere bụ onye bịanụ wee nkwa na Facebook nsị my staff ya jee dere onye ozi na okpebe omebeghị nkwa okwere onwere bụ onye m chatị na Facebook si ya nye m ego o ya nye m on WhatsApp. I have never done that. Ọ bụ na m emenu gị abịa ebe a kwuo since bidoro Igbo love themselves ọ bụ na m apụta na okpọ ọgụ na phone si gị biko onye m ego kwuo ya ihe. Some people na akpa adịrị m mba na since kedere Muslim send account number. Why na m send account number? Because I'm busy with my business. So mepe Facebook na mgbede fuko okoko Jpac nukwute okoko mmadụ onye nwere isi na mmadụ ofu onye nke ọgbana akpụ ọkụkọ pụta na oje dala akpụ ọkụkọ ofu pastọ nke oje dala ofu onye rụrụ nke ọsị na Jizọs nyere onye nke ego onye okoko onye Afrịka na-asị mmadụ na Jizọs nyere ego nwere uche. Okoko amara ka esi arụ aeroplane Jpac okoko amara ka esi arụ CD nọ na bia Jpac afọ nsị na amara ka esi arụ telivishọn nọ na bia enwe ihe ọma nọ asịrị ego ka onye dị mgbe m chọrọ ya 50,000 ọkụ asịrị ihe gbasara my estate onye ọbụla si Lagos bịa go Ezeaku estate onye nke achọkwara ego gbaluche Jpac thank God na ọmụma bụ ihe nyegoro gị ego inyenubeghị m irigo 50,000 m ndachi gị wee rie nri n'imere estate advert so ọmụma ka na-efid gị na efidbeghị m ịghọtago ka ya rapụ Jpac nọ nwanna ya na-akụ asị ịghọta so mbọsị m na-emepekwa ụlọ ma na village official ma akpọkwa Jpac ka ọ kụọ asị ọ tankrai onwere ebe ọkwụ so I just chọọ address the issue ịghọtago. Now mmepe Facebook na mgbede fụ ka Jpac na-eti mkpu na-eweta 1 million chọrọ nwe gosi adreesị dị na Zion jụrụ ese na ọ bịara jee jụwa ese jugide ese nweta ebe the boy nọ wee ji ego why na mụ na Zion kpara nye ya nọmba ya akpọ na na-egwota ga Jpac si report the news na Zion tagidala jugide ese nwetazi ebe the boy nọ ana menere okoko ka ha anya wee sị na 1 million so ndị otu ma na-esho na 500,000 after ga the room na gasị anyị ha 1 million ha go ọfụma. So my second jee ebe ahụ my second si na ya kwa 500,000 eziokwu not 200,000 200,000 rapa into 5 so si okay mana mgbagharị akarigo m alụ ana m agbagharị ka m kpokoro family m natawa ụlọ maka crusade a ezumike adịghị ọrụ m ịghọtago so m wee natawa ụlọ
mụ na ha communicate also because even before weta 1 million akwụgo m ụgwọ surgery the boy before akụza na weta the 1 million ụgwọ ego ha sa iweta after ga mechie program akwụ the next day transfer 235,000 asị na ga-eji buba the boy theater second one go ọbara 5 pint of blood that day anyị raise chere ego a ụtụtụ ya ka m send him the money kpọọ onye ọbụla jụọ ọnya jụọ the boy ụtụtụ then send that 235,000 ego 5 pint of blood ego a ga-eji bube ya theater maka asị na ga first surgery maka ọkpụkpụ the boy gbarịrị agbarị completely eme eke na mmesi ebido mme post x-ray the boy ọkpụkpụ ya tiriri etiri and ịma na ya close range bone ya tisara etisa no matter how many times ọ ga-eje the surgery understand so mgbe natawa ụnụ onwezo onye m na ya communicate maka dị ego the boy akpụkpụo m na transfer agụkwa dị ego ịghọtago kama na ha kpọọ m the only call ha kpọrọ m bụ na Jpac na akụzayon kpọzi fa nọọsịlụ fa weta akaụntụ a ga-eji transfer ego m weta akaụntụ si ya mba ha chọọ akaụntụ ha nye kpọọ the boy jụọ ya the only call mụ na ya sedebe maka mgbe na doubt ya na ego a bụ 1 million ka ọ dị because akụzayon na onwe ya na ebe asị na 1 million Jpac burukwu ya ndị mmadụ ebuo na yesese which is nobody is above mistake otu ahụ ego asị wee gbaa na 200 ịghọtago now the boy wee kpọọ m si m na akụzayon akpọgo ịghọtago nọọsị na no mistake na ga-akwụnye the money na bank m weta akaụntụ ka akwụnye nsị ya mba chọọ na akaụntụ unu nye ya kwụnye ya na nke unu ịghọtago wee natawa ụlọ m village buru ibu m bụ n'isi ihe niile juru m isi everyday buru natawa village wee mechie program yesterday kwuo ihe m na akụzayon jel no 500 ka eweta the first day a na-akpọkwara m na phone ọsịsị send akaụntụ na mama ọkwa ma ọkwụnye ego ọ bụrụ ihe m kwuru ụmụnne m nwe ihe ọzọ m kwuru karịa nka na mamụrụ m okwu ego dị m na akụzayon jikwa aka ya wee kpọọ I said it there na ọkwa ya nwa jikwa aka ya kpọọ na ọba ọkwa ya nwa kpọrọ ya je create the video showing that no mistake ha mere in counting of the money nke na America na-aweghara a wanted human being na Nigeria na America na-aweghara agbawa ka nkịta oge eche ogege njaga bụ onye izizi kpali m na Facebook n'oge desi na m na-adọkọcha ndị na-eme donation na foundation ya mgbe nwe m batara Facebook enwere m Android phone Facebook nwunye m enwere ihe mma a na-akọ nzuru mgbuka mmechara Facebook nzuru mgbuka mmechara Facebook onogide tiwe mkpu ka nkịta na mụ na asị ndị na-atụ donation na NGO ya tụzina ịghọtago onye ifuru bụ wicked human being otu ifuru ọ na-agbọ ka nkịta na US anụ mpama n'ọrụ onwe ihe pasta enwere ezigbo ihe si ya n'ime apụta Ezeaku Ejiofor na-afụ ihe mbọ niile na-agba n'ala Igbo onwere village gị ya agba afa ma emebere mmadụ oppression amụrụ m ihe ọzọ m eme ka mmetụ na mma onwe local gọọmenti nọ n'ala Igbo ma azọbeghị mmadụ ndụ unu tụtachi ego ahụ agwụ na ego na-atụtara gwụ n'ụlọ ọgwụ edo onye ahụ ije wefute the money mee vidio ụgwọ onye ahụ so m wee kọwaa ka m na akụzayon si wee je after the broadcast my second akpọ m si m na akpụnyezi dị mụ na 24 December ozugbo ọ kpọrọ m mekwe the post nsị nụ nekwe the first month nekwe na ego a m gwara na akụzayon weta post enya sunu nenu na-asị na okpunyezi the money na Monday 24th December which ọ bụ na mma na akụzayon kpụnyere ego m pụọ n'ụzọ moto gbuo m ọ bụ na onwe onye gwa m na akụzayon transfer na ọkpụgo the money before mee vidio ọ bụ na m anụghị ya na ntị ihe niile m chọrọ n'ụwa bụ ihe ọma ya erutere m aka mana ọ bụ na m anụbeghị ya na ntị ndị niile na-ajị m akụ asịrị ihe ọjọọ so unu na-eke so unu n'oyi so unu n'afọ pụta na-ekwu m wee kwuo ka m na akụzayon si wee jee onye nwa bụ ihe ọjọọ m mere eboro m ebubo asị m ya na onye oshi n'ikwuru na ị ga-enye anyị ego n'inye ezi akpọrọ m iyi ihe m kwesịrị ikwu na Facebook na arapụ na this boy n'okwu onye oshi o n'ọkwa 500,000 ka o wetara o mana o weta ezikwe na ọsị na 1 million ehe ma na m kọrị ọnụ mana asị m na onye nwa ji aka ya wee kpọọ wee kwuo si na ego ezu ezu
sisi send account na mama akwa mo kpunye gi the video di die most me for some game elu munye gi nwe breast cancer kete kpọwa m munye gi nwe liver problem kpọwa m na phone nwa gi nwe ime onwe nwere hole in the heart na kpọwa Ezeaku nwere ndị pastor niile na-agbachitere ma Jesus ga-abụ mana ebere nwe oshala gị keta na Jesus ama nkwe ka ọwa ọkọ isi wee nezi anya fụrụ m na ga na Facebook amon m ime na ndị banya dị reason ihe na 21st century eche m n'ihe na-eru uru ụwa bụ eziokwu na mkpụrụ ihe mụ na mmadụ jere ha ji ife atinyere m ya shuga ka ọ tọọ ụtọ onwe nke m tinyere atinye ọmụnwa ka Zion na-enye ego nwa ka Zion na-enye ego onye na-enye ego bụ the brother. Even if he cancel the 2 million, he's not canceling money he will give to me, it is the boy. Ọ bịakwasị na nwanne ya na onye Ebonyi steeti. He's not doing it for me, he's doing it for the guy. Anụ m onye iberibe nke ọzọ bụ okpo togoro nwoke mana ọ bụ nwoke. Ọ sị na mmadụ na ada enete o nwere ya call the boy. I employed people na-eneti anya nna akwụ ụgwọ. That's our sister ibido afia. Ndi Igbo and something that bido afia. Then when they netted the boy for over 1 weekend before messy people na who were employed. See the woman jebe shop here. Tinye fadia. Madu na fanete bia. The then natare boom tea. The next day buji area. With aine onwere ihe korea. Ego gure na akpọ send alfa ego. Gị na-emedu ndị Igbo. Ana m eto okwu ude. Ama m wee unu chọọ ka m na-agba chọọ m maka chọọ m ka ị dashi eme ego. So se go m anata gị na m na gị mee business. Ote nnekwu. Mụ na gị zụọ ahịa inye m ego. Nye gị fees ụmụ. Ndị ụka enwekwana brain. Bloggers niile na-abụ ya na-akpali na social media. Brain adịghị unu n'ume. Jpac nwere ebe ịkwa we na-agbọ ka nkata para urunu n'eziokwu ka eche m n'ụlọ si ka Igbo dị mma awụwa unu chọrọ ka nsoro unu na-awọ ka Igbo ga-esi dị mma nsoro ụwa bụ awụwa enwe fada na-ezu ndị be anyị ori m si fada pastọ na-atụ asị si ya pastọ mana 2025 mma agbachi unu ntị tọpụta ma efe kemera go 2025 mụ na gachi anyị na-agachi pịa ifu na anyị na all over the world. So my people ana m ajụ kedu ife ọjọọ m melụ eji bụrụ afa m na-akpagharị na mkpụrụ ka m na mmadụ si je ọba arụ biko n'udodo na mkpụrụ ka m na mmadụ si je ọnụ ka m kọrọ onye a onwe mgbe m pụtasị na akụzi anyị bịa gwa anyị wayo nna n'ọkwa 419 nke onye abịa ma anyị o jee kirie the video. Enwe mgbe m bịara si nna anyị dapụkwa onye ahụ ọkwa wayo ka this guy bịa gwa anyị ekwuru m ihe mụ na ya jere bi kpọkwa m everywhere nkọwakwa na ihe anyị jere first day bịara isi ikpe video gị nwa jọrọ gị mee video na inyere 1 million jekwa other word si keche ego ndị otu mkpọ m si m na 1 million ama m ihe ndị ahụtụgidere ndị a before si ya ha si ya foto send alụ m wee gụọ ya na ọ bụrụ na 500,000 eziokwu mpụtakwa onye kwa nekwebe m fudobe na ebe njidobe ọ dịka omenala bụ Igbo love themselves a na-eme all those programs niile a na-eme na radio I don't see the money. Nke na Enugu Andrew manager m Igbo love themselves Felix nwa nwoke serve like 5 years akpọrọ m ya kịta je tinye na Attire ọ na-amụ ahịa ọ mụcha ahịa mbido ori afịa ka m were ya setụlụ ọnya onye na stand as manager kịta bụ nke na Enugu Mr. Andrew akpọrọ m ya jee bank mee ya signatory to Igbo love themselves charity foundation account my staff mee ya signatory to it nyanwa na-eje bank ndị ụmụ ahịa kịta mee program na radio mezuo ego zuo kpọọ m na ego ezugo nsị agwa jee bank o ruo bank ndị bank akpọ m for confirmation nsị ya nye na ego mụzụ ihe mmemme eru unu na-atụ ego enye ndị fada were ego unu na-arụ ụlọ ọgwụ na-eme ihe niile unu tụta ego nwe were agwọ mmadụ onye onye m so n'ụtụ ole ego unu ga-afụkwa na m gwọchara onye ahụ dị mma enwere mgbe onye ọya bịara na Igbo love themselves nye ego si ya naba
mma esogide onye achị ọ dị mma ọ dị discharge ya egosigo onye ahụ ekene ndị mmadụ ewere moto bụ na bịa ọnụ na-achọrọ ihe ọma ndị Igbo unu achọrọ dị ihe ọma nwanne gwagodo m sinsi ibido mara Ezeaku mislead go m go before si ihe na-enweghị webe nọ na ngwa na Jizọs bụ onye oshi ana bọsọ ya ezugo oshi anyị ga-ebe ka ewu ezunugo ngori atụnugo ngas iji aghọta na nna atụlụ gasị na nna preach omenala bego na Baịbụl tụlụ gasị na nke dị gị ga-esi believe na nke Baịbụl kwuru bụ eziokwu karịa nke nkwu ana m ajụ gị